cha Igbo kwenu. Yeah. Cha Igbo kwenu. Yeah. Cha Igbo kwezuonu. Anyị ga-anụ. Oh my gosh, the music just turns me on. Ojikwu ka ewu na-eso n'ụwa onye ji ego ji ọgwụ akụ na-esi obi ike n'ụwa n'udonu ndị ego ka anyị na-ekwu ịbata n'ime obodo ịmali ndị nwe obodo donu ndị nọ n'ụgbọ na-aga na afa ka anyị na-ekwu ụgbọ fa na-agasị ike n'ụwa moving train na ya ga anyị na-ekwu anaga n'ụwa niile n'ụwa good morning London good morning Nigeria ya ga anyị na-ekwu n'ode n'ụwa good morning China good evening Nigeria dono n'afa ka anyị na-ekwu n'ụwa ego bagalila gali n'ụwa manụ n'ụgbọ na-aga aga ndị authentic people ka anyị na-ekwu maka fanụ ndị ide ndị aka ji agwụ dọka onye ọnaba ka anyị na-ekwu ndị dị overloaded ego bagalila akali akwụ na-esi obi ike n'ụwa baji ego oyibo banọ n'ụgbọ na-aga aga n'ụwa ụgbọ ba na-efu ụwa niile ụgbọ ba na-agasi ụgbọ ba na-eje London ọ na-eje America ọ na-eje China ọ na-eje Japan ọ na-agasi ụwa niile maka na ejiri ọnụ eme tọkọtọkọ n'ife mmadụ lụsi n'elu ụwa na ya ka e ga-eji dozi ya na lafịa ka anyị na-ejenu ka nje ezute oyim ọbụnye Chief Collins Ezenwa nwaji na-emelu onye ọmasị oke ejenu babide lafịa gị na jinu odogwu bili n'ụwa Director Dinas Limited elumelume ndị Igbo mbosi njelegwu na lafịa onye ọma ji agbabulu ego o wee pụtazie na-ewechazie lini ọgbọnụ otu ego wegusie weligoli n'elu ego ego m kalịla kalịọ n'abaka jibulu ego wee na igwe elumelume ndị Igbo babide ọka gị ise jenu nwa ji na-emelu ezi nwa eze nwa bilinu baba ụgbọyi na-aga aga Chief Friday Nnamani ala ya medisua obele nwa ji gọziri agọzi ọfịa fụlagụ 1 na Nkanu n'Enugu steeti Chifu Kristi Nwelusi ahụnụ ezigbo oyi mụnụ n'ụmụ ezi ihe ala gị iseje n'ụkwụ ọma bọlụ ụmụ eze Kristian Limited odogwu
onye ọcha bilinu nwoke na-enwe anwụli n'ụkwụ ọma gbọlụ ụmụ eze bili ọ lụrụ ụzọ n'ụmụ eze o tinyelu ụmụ eze ọkwụnụ ọ lụrụ bọstọpụnụ n'ụmụ eze ka eji mmalị ihe n'ụwa bụnụ Priske Limited odogwu obele nwa onye ọma biri ụwa ihe Ogbuefiomọgọ 1 n'ihi ala eze Dr. Sisi Okolie eze Chukwuchiri nke ndị Igbo 1 na Suleja eze Chinyelugo Orumbaka Isejenu odogwu bilinu ụwa onye ọma mebe ọgọ yinu ọmọgada bụ njọnụ onye ọma bilinu anyị ya Chibuchime Nwobi Ọpọnụ alụsị Olineke 1 Rudi n'Enugu steeti Uduakọ mmiri n'ụmụaga kisiri nke na-ezigbo nwunye ya Pọlọ Zola Chimenye onye ọma si South Africa webiwa Madam Gold eze nwanyị ọ ga-adịlụ nụ mmadụ n'ụwa donu Israel Ines bili n'igwe zugo nnabi ya onye ọma si Olonu Prince Alfred Agana amụlụ onye na-ego Jimbat Electrical odogwu alabagi na Chifu amụlụ onye na-ego n'Olobi Chief Innocent Emana Omigwe Ndugo onye ọmasị ya ala webiwa otigbu anyịnya 1 n'Ogidi Igwe Tugo Igwe Nyelụzụ 1 onye ọ ga-adịdị mmanụ gị na odozi abụghị Chinyere Emanya Ugegbe nwanyị ọ ga-adịlụ n'ụwa Ọyọ Amala Ifeọma na anya gbogbo na ndị bala ego oyibo nọ n'abaga anyị na-ekwunu eji ọnụ edinya zụrofe onye eze ji bụrụ onye ego n'elu ụwa n'udonu Chijioke ngị wegwunu ndị oyibo bụ ndị ego n'ụwa n'ụgadị nọ n'elu ụwa nọ edi maka Prince Chidi John Okoledo ọzọ Pulini ego 1 na Nnewi Ochendo Hotel Limited John Chimest Investment Ngino Odozi Akwụghị Angela Okoledo First Lady Boutique Limited kedu maka ezigbo nna ya nụ Chief Godwin Okoledo Nubili Chairman Ogbunnebu Community n'Umudim na Nnewi Stardust Hotel Limited Keneli Mezi Oyeyinu Chief Ikennele Ndodogwu Odi Rajukwu nwenye Nnewi biliri onye ọcha bịa n'ụwa n'oji na anyị nọgbu ya Chief Dagogo Ibanyi Rochukwu ezigbo oyimu Dagogo onye ọcha biliri n'azụ mmiri na ndọki na nkwa West gị isejenu nwaji na-emeli Igbo onye ọcha unu gbala ego oyibo unu nọ n'ụgbọ na-aga aga ụgbọ unu na-agasị ike ọ na-eje obodo oyibo ọ na-eje Germany ọ na-eje na London ọ na-eje na America ọ na-eje Japan Chifu Samuel Udo Bili Diochi na-ete nkwunu Baba Wine Olinu Samviki Odogwu Baba Wine gị na lụnụ ụgbọunu na-agasị ike n'elu ụgbọunu na-aga aga n'elu Ọyọ Amala Chief Christian Okoye Bilinu Ego
non-traditional prime minister n'ifite Ọkịja ka isi ejenu ọ ga-adịrị ya mmanụ. Igbo kwenu. Yeah. Oh my gosh. The music just turns me on. Nenezi nwanne m Nnamdi Nwagolu nna m ezu enwe onye gilogidi America gị bido nwanne mali nwanne ya keneli m nwanne m Chief Engineer Eric Ifeanyi Rochukwu Ayeli ọha nke izizi na Atani onye ọ ga-adịrị mmanụ gị na-ezi nwunye yi afilenu nwanyị ọma omekasị ya dị nwanyị ọma bilinu ọ ga-adịrị ụlọ mma. Eze Israel Highness bilinu eze eji nwaba eze ezi nwa ọha zulike igwe mkpume bili omerọrọ ndị Igbo bili oodogwu nkenke nyichuru igwe enyi ọsọ na anyị geneli ụgbọ unu na-aga aga n'ụwa edi maka chief Augustine Okoye Idu Ezudo 1 n'ihi ala ọgọdị ugwu nke izizi nasị ya onye ọcha bịala ụwa nnojinu Oskin Furniture bụ onye ọcha na anyị geneli onye ọma si ihe alego Idu Ezudo biko obili jeladi nwanu chukwu ọnwa gburugburu amọbụlụ dị na ji onye bụla egbu ebugolu ọnwa ezi nwaọlụ chukwu onye ọma bigo ọga imelegbu na yidenu ụgbọ unu na-aga aga n'ụwa unu nọ n'ụgbọ na-aga aga unu nọ n'ụgbọ na-aga aga n'ụwa ọ na-eje na London ọ na-eje na America ọ na-eje na Europe unu nọ n'ụgbọ na-aga aga ụgbọ unu na-aga aga n'ụwa. DJ S Shine Best.
ọzọ na o oli aje tụpado n'anya nke ya onye na nke ya nụ ọ bụ onye pụta okwu isi onwe ya ị ga-aghara nke eji ekwube nke onye ọzọ maka ife dị onye mkpa n'ụwa ka ọ na-achọnụ onye ga-agharazi nke aje chọba nke onye ọzọ wee nke ihe o ka akwalụ m nwa nke m ka m kwulunu maka na ọ wazi ife na-akpa anyị na-akpa m n'aka ọ bụ nke ike nji aka n'ụwa ọkwa mpụta nkwulu mkpa m n'ụwa m onye ọma ịpụta ikwulu mkpa ị n'ụwa onye kwunalụ m nke m ọnụ chinye m n'ọdụfụ n'ọbụ gị ga-ekwuchiri m ọnụ m n'ụwa ife anya mmadụ fụ n'ụwa ka ọ na-ekwu ekwuzi nke anyị ya n'afọ azịnụ ya bụ na mba ị ga-ekwunu ekwuchina m ọnụ m nụ ọ bụzi ndị bụ chikere m na mgbosi onye ọbụla na-apụtazi n'ụwa nọ onye ọbụla n'oche nke ya etu oche dị ka ọnụ okwu ị ga-adịazị ya bụ onye pụta ya kwuru nke ya onye kwuchinala onye ọzọ ọnụ ha oluzienu na omumenu onye pụta omekike ya n'ụwa ofu ya aka ibe mbembe afọ nụ asị na mbe na-abọpụtaziri mgbanụ ofu ga-akarị ibia mbamba afọ ya bụ n'olu n'omume onye pụta okpuru ọnụ ha ọ bụ onye ga-azọlụ nke onye ọzọ nụ ọ dị akwa na ofele
omeli ike n'ụwa onye ọbụla kwuo nke nụ ikwute nke ịma imebe n'ikwutazi mma ọdịlihi nụ nke onye kwutago bụ na nụ emole n'enu ụwa nụ nke onye kwuta n'ọnụ aka obodo mana azụ bụ ike bụzi afa mmadụ nọ onye na-aga n'iwu na-enazi anya n'azụ onye mmazi ka azụ adị ukwe nke ya azielu m nke m ka m kwuo nụ onye ya enwenyezi bịa n'aba nke m ka m kwuru ma gị biko kwuru nke itinye na m n'abaghị ma mmetie na nke m ka m kwuru nke m n'ụwa dimkpa na-abụ na-aga n'ụzọ n'ofu onye ga-aga n'elu okwu niile agha ọha manya n'ụlọ aka niile agha azị n'aka njekwu nke m nụ ma ibiko kwuru nke yi ma ya na na m nke m n'ike kwa nke yi nọ ma mụ kwube nke m maka na kwuo nke iwazi afa nọ onye jizi ike mmadụ ibia ike anyị niile dịzi n'aka Chukwu onye anakwa n'ibia nke ya oyele manana oyele manabo oyele manabo oyele na mejeje no oyele manabo ese yo na manabo oyele manana oyele manana eja na bisio oyele eja na oyele mejabo erwa oyele manabo oyele mejabo oyele manana oyele mejeje oyele mejabo oyele manana eje na bisio erwa ewijo ewa go eje na bisio oyele manabo ese ayo mejabo ese ayo menabo manabo eje na bisio manana ese ayo nangana ese ayo na manao ese ayo ewijo oyele manana oyele ewijo manabo oyele manabo manabo ese yo manana oye
oyele banana oyele ewijo oyele asine jana bisije Charlie Gotinga Charlie Gotinga Charlie Gotinga oyimo banana oyele oyele banana ewijo Gana ne mane shiri oni esi noni numa oyere gana ne shiri ma gana ajabu obi ewo ajabu obi ya ewijo wa oyele manana ojana no bijo ojana no bisi oyele manabo oyele manabo oye ewijo oyele mejabo ode oyele manana ewijo manana oyele mejeje oyele manana ejana bisije ejana na mana nana gotinga ewijo nana gotinga oyele manana Ifechukwu kelmo kaneme oro oyele manabo esi aye manabo oyele manana oyele mejeje oyele manana oyele manana oyele manana oyele mewijo oyele mejabo oyele manabo jebile oyele manana oyele mewijo owijo aluo emono ema asine jana bisije oyele menana oyele ewijo enu wa oyele menana oyele manaba oyele manana oyele manana nana godiga nana godiga nana godiga oyele ewijo kene nana cheri aja gomibia odi ewijo alo oyele manana oyele manana oyele anyigana oyele ogerugo oyele anyigana oyele ogerugo ejana bisio ejana bisijo ọmọ ewijo ifanyi osisi na miego oyo ewijo oyele manana oyele manabo ebiri
eja na bisi ije asuka na nwe na da nwe na aso iru anu anjole manabo ese yo manabo ile manana ese yo manabo o mejabo eja na bisio eja na bisio eja na bisio oyele manabo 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 karwa mejabo eja na bisi jewo eja na bisi oyele manana oyele mejeje oyele manana nana godiga nana godiga oyele manabo oyele manabo eja na bisio oyele manana oyele manabo eja na bisije eja na bisi oyele manana oyele manana oyele manana oyele manana oyele simin ko boroko oyele manabo oyele mejabo oyele ewijo ewijo oyele manana esi aye manabo oyele ogogo eja na bisi eja na bisi eja na bisi eja na bisi jo ewijo oyele oyele manana oyele mejabo oyele manana oyele ewijo enu wa oyele bia enu wa oyele wa koribase oyele manana oyele manana oyele manana eja na bisi eja na bisi Jẹ́jọ́ bẹ̀rù lọ, mana bọ̀ jẹ́bi. Oyele mana bọ̀, oyele mana na o, oyele mana bọ̀, oyele mejeje. Wọ́n kego bẹ̀rù o mana bọ̀, bíkì o bẹ̀rù ya nígbà. Oyele mana bọ̀ bẹ̀rù. Ewijo nwakego ọmọ ewijo oyele nwakego biki obi eyi onye ọma nínú ma biki obi eyi onye ọma nínú sọ nínú ma onye ọma nínú sọ nínú ma biki o nínú ma biki o nínú ma ogeri mara bidi odi kojú ọgbà lórí nana kodiga.
oyele manabo oyele manabo eja nabisi egwu eja nabisi mbano bonwo ba karaba ewido eja nabisi ewido yo magego Asini ya diri ọba ọba ji sere n'enu mmiri n'ife ọbụla Chukwu kere n'enu ụwa na-arụ ọrụ n'oge ya. Anyanwụ n'ụtụtụ, ọnwa n'abalị, o wee bụrụ ka ụwa dị. Egwu ka ọ bụ nwanne m ihe adịrị ọba ọba zere n'elu mmiri. Nwanne m ihe adịrị ọba ọba zere n'elu mmiri. Mere ọ bụ ozere nu mmiri. Chukwu kere ọba mere ọ bụ ozere nu mmiri. Atụnye ọba na mmiri ọ bụ ezere n'elu mmiri. Chukwu kere ọba mere ọ bụ ozere nu mmiri. Ndị mbụ na ndị egede ọba gabaja ṅụ mmanya. Ndị mbụ na ndị egede ọba gabaja ṅụ mmanya ọcha. Ikuku ama n'ọnya Chukwu kele ikuku mele ikuku adị afọ ya anya. Asị m ikuku ama n'ọnya Chukwu kele ikuku mele ikuku adị afọ ya anya. Chukwu kele ugo mere ugo ọ bụrụ sọ mma. Chukwu kele ugo mere ugo ọ bụrụ sọ mma. Ugo amaka nnụnụ yiri ugo adị adị. Amaka mma one n'ụwa na Chukwu melia. Chukwu kere ugo mere ugo ọ bụrụ sọ mma. Ugo amaka nnụnụ yiri ugo adị adị. Mmiri mara ugo na ọsala ugo alụ. Chukwu kere ugo mere ugo ọ bụrụ sọ mma. Ugo amaka nnụnụ yiri ugo adị adị. Chukwu kelu mmadụ merụ mmadụ onwe uche. Chukwu kelu mmadụ mmadụ na-ekwu okwu une n'ụwa na Chukwu melia. Chukwu kelu mmadụ melu mmadụ nwee uche. Ihe niile Chukwu kelu na-alụ ọlụ n'oge ya. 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 Anyanwụ n'ụtụtụ, ọnwa n'abalị. Ihe niile Chukwu kelu na-alụ ọlụ n'oge ya. Anyanwụ n'ụtụtụ, ọnwa n'abalị. Ihe niile Chukwu kelu na-alụ ọlụ n'oge ya. Udene bụ aja anụ ene n'ụwa na-adị eri ya eri. Chukwu kelu udene melu udene adị eri ya eri. Udene bụ aja anụ ọnụ lili udene ọgbọ ya agbọ.
ebido m ite egwu ibe mụ na chi m kpalụ nwe bi ụwa nwanne m nne ya ọ ka na-eti egwu nne n'ụwa na Chukwu mere ya na Chukwu kele ugo mele ugo bụrụ sọ mma ịmakwa ikuku ama n'ọnya ikuku ama n'ọnya ụmụ iwe ikuku ama n'ọnya onye pụrụ ikuku anya udene bụ aja anụ a na-erikwa na udene eri ọnụ riri udene ọgbọ ya gbọ ọgọmalesi nwanze eze onye mụ n'ibu ụzọ onye ego na-ejere ozi n'ibu ụzọ ya ese keli blese moni chigwobe nọ n'ọga Naijiria eze onye mụ biri UK base ọ gaziri gị mma ihe dị eri ọba nwanne m ihe dị eri ọba ihe dị eri ọba ọba zere n'elu mmiri Chukwu kere aka oyibo wee kụnye ya mmiri onye maka osi mee Oliver na yoka egwu nneti si na chi ọ dịghị onye mmụrụ egwu n'aka Prince Williams Chukwu bụ ụzọ mba ezonye m obili ọzọ emempe imo aka dị ọfọ pampe masta odogwu na yoka na-ekene gị oyimo onye mmasị ọnụọgba ala n'ike Enugu steeti na mmiri mara ugo azago garuo chifu ọdịnago Chukwu isi mmiri na-ekwulu mmiri nke ekwulu ya nwanne gị na-akpọ gị Chief Executive Officer Dynamic Industry Limited nwanne m obiri Ugamaka mma one n'ụwa na Chukwu mere ya Chukwu kelugo melugo mma Prince Collins Ezike Ojimobia Ezike nzapụta ịfadị nọsụ menyi nwanne m Daalụ Oliver na yoka kwekwulu mmiri ibe jibi ụwa bụ egwu one n'ụwa m na mmiri malugo asago garo ihe adịrị ọba atụnye ọba na mmiri ọba ekwesịrị n'elu mmiri Chukwu kere ọba tere ọba ozere mmiri uga maka mma one n'ụwa na Chukwu mere ya Chukwu kere ugo mere ugo bụrụ sọ mma uga maka nnụnụ yiri uga adị ikuku ama n'ọnya nwanne m Chukwu kele ikuku mere ikuku abịafụ ya anya na Chukwu kelu mmadụ melu mmadụ onwe uche Chukwu kelu mmadụ melu mmadụ onwe uche Chukwu kelu ude na-emelu ude na-adị eri eri Chukwu kelu ude na-emelu ude na-adị eri eri ude na-ebe aja ọnụ lili ude na ọgbọ ya gbọ Mụ na ndị egede ọbakabaja ṅụ mmanya mụ na ndị egede ọbakabaja ṅụ mmanya ọcha nwanne m ihe adịrị ọba ọba zere n'elu mmiri nwanne m ihe adịrị ọba ọba zere n'elu mmiri DJS Shine Best.
ọma ya we na-abịa n'ozo abịa n'ozo ịchọba akala ụwa ma ịchọba chukwu nọ ịbanye ji ka mba ọbegwu ọma egwu dị mma na osi na chukwu egwu dị mma na osi na chukwu na chikeli m nyere m egwu ni ka anyị ji eme ụmụ ụwa gezie n'ime ntị ya maka na ibe na-emerụ na nkịtị Ugochi meleze na omelọ mbicha Ugochi meleze na omelọ mbicha na n'ụwa ndị obi iji egwu na ọ bụ na chi onye dịrị owegbu izu na ibe a na-akwakụli ime ya akala njibi ụwa bekwuo aka chukwu sonye aka ịchọba aka n'ụwa ma ịchọba chukwu nna ịbanye iji ka mba obegwọma ọnwa egwu n'ugo ka ọcha ya aka chukwu sonye aka ịchọba aka n'ụwa ma ịchọba chukwu nna ịbanye iji ka mba obegwọma Igbo n'ezie na nwa mgbada ịmaligo na mgbada dị n'ọbịa na nwa mgbada dị ime wee n'ebe mgbada nwa mgbada sobe isi na nwanyị ime na-eme ọ na-amala ebe ọ nọ maja ebe nwa mgbada na-asụ isi nwa mgbada dakịla ọnwụnwa dinta wee tụzie mgbada dinta wee si n'azụ wee mụnye ọkụ n'ọbịa ọkụ ịba wee gbaba nwa mgbada n'ezi anya na-asụ ya ọ bụ na ọkụ ịba na-agba n'azụ nwa mgbada were ọsọ ndụ agba ike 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 ọsọ ndụ ya wepụta n'iru orimiri anya malibe ọgame onye anya n'iru orimiri n'ọdụ n'iru onye anya n'azụ ọkụ ịba na-agba n'azụ onye anya n'aka nri ji tebụl egbe wee kwụle onye anya n'aka ebe agụ dị ndụ na-abịa n'ike agbalịrị nwa mgbada na-akwali chukwu nna ọ bụ na m ọgamụo chukwu olise ka mmụọ nwa m n'udo ọ bụ na ebe ga-egbu m ka nwa nwa m ka ọ dịrị ka nwa m dịrị na aba m gadịo ka nwa m dịrị ime na aba m gadịo ebe nwa mgbada na-eche n'ụwa anya gwugo mgbe abụka obi n'igwe malitela ọlụ wee n'ezi anya na-egbenye ọ bụrụ so okwu mgbe ọ bọrọ n'ime ya dinta
dịta wee chụba onwe ya ajụjụ na dịta na-ajụzi onwe ya kedu ibe m ga-eme ọ bụ na mgbagbo mgbada agụ ga-eri m nwụlụ mana mgbu agụ nwelụ ndụ m na dịta were egbe gbagbu agụ agụwa kpọwa ọnwụ dịta wee wala ọsọ agụwa kpọwa ọnwụ n'elu ụwa danye na mmiri na agụgo mgbada n'anya n'aka na dịta nọ n'ọsọ ụnanya n'aka ebe agụbụzi anụ nwụrụ anwụ mgbada jee n'akụkụ wee mụọ nwa ya n'udo nabugo bi n'igwe nọ n'ọrụ unu agụgo uche chukwu dị ya gogo obi n'igwe nọ n'ọrụ igwe ego uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọrụ igwe kwelugo uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọrụ uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọrụ uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọrụ chukwu nwere ive ọka na-ekwu maka ebe onye kwụsịrị ka chinya na-akwụsị ebe ike gwụli nwoke n'ebe ebe ahụ ka ike gwụrụ chikere ya ebe onye kwụsịrị ka chinya na-akwụsị ihe egwu uche chukwu dị ya ịchọba kala ụwa na-ejuba chukwu obisi ibe anyị ji ka mba bụ egwu ọma uche chukwu dị ya ọ dị ya obi n'igwe nọ n'ọrụ uche chukwu dị ya uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọrụ ọ dị ya uche chukwu dị ya obi n'igwe nọ n'ọrụ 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 uche chukwu dị ya igwe mara ikpezi ya ka onye metụrụ DJS Shine Best. Abia bozo
nwoke mụrụ ụmụ na-abụọ nwoke wee bụrụ Okechukwu ka ọzọ wee bụrụ ikpe ama ọnwụ nne na nna mụrụ ha na-abụọ Bana bo we jẹ́ ọlú òyìnbó. Bàbá lu lọ́lú òyìnbó. Èlùsí Okechukwu abatalẹ́kọ̀ọ́ òyìnbó nù wá o. Bàbá oyè batalẹ́kọ̀ọ́ bí bá mọ̀ ọ́. Bí ìmọ̀ náà pàdé Okechukwu kò ní ọmọ lá. Ìwú wá sí nákàlákà. Ibu wasi nakalaka iba mọmú bataleko makiri bọ bataleko obulego danyela nwanne ya aka ọ na-enyela Okechukwu aka ọ bataleko welusia unenu lụala Okechukwu o mesịrị gote moto gbara ọnụ gosie moto kwụla Okechukwu Kamuli wezu oke ije n'ụwa dị ogbuo mana anyị ụgwọ dịrị ọma dị n'ụwa nwanne m ọ dị n'ụwa siri ike ibe mmanwụ mesịrị wee lụọ 3 dekade n'ime Ọnịcha do Okechukwu wee mụtaza n'oge ụbọchị wee tiwe na chi ma ewu ebe ụdị n'ụwa nwanne m tọrọ atọ ozi ya na-akpata ego ilile ụdala onye ọ dịka ọbụlụsikwa ya ọ bụrụ ibe ama ọgwụ nwere ego ọ bụ eziokwu na ọlụlụ m na ọ lụsịrị na ogonyekwuru m moto mana kedụzi ka m ga-esi nọrọ ndụ ibe ama ọgwụ wee lụọ 3 dekade ọlụsịa 3 dekade mama lụrụ ya bụ m ụtọrọ ya na nne mana ọ kwesịrị na ọmụ ga na-enye ibe amọnwụ ego ọ bụrụ ibe amọnwụ na-enye m ego aga m eje na be enume ka ọ gwọlụ m ọgwụ ka m wee gbuwe ibe amọnwụ mgbelu ụda ego ibe amọnwụ gogbuelu 3 dekade ya mana ife bụ na ị na-eme n'ụwa ị na-asị na mmadụ abụrụ gị n'ụwa na Chukwu nọ n'elu na-eme gị anya nwanne m n'ụwa dị ogbuo ebe ebe a na-ama ya na ebe ejọ na-ajọ ya na igwe mara ibezie ka onye metụrụ obuluwo ebe ebe a na-ama ya na ebe ejọ na-ajọ ya na mara ibezi ya ka onye metela ogolo ebe a na-ama ya na mejọ na-ajọ ya na igwe mara ibezi ya ka onye metela ogolo mgbe mma na-ama ya na mejọ na-ajọ ya na igwe mara ibezi ya ka onye metela ogolo Okechukwu jere be dibịa ka ọ gwọlị ya ọgwụ ọgwụ bụ ibe amọnwụ nwanne ya ka ọ bụrụ ka e wee bụrụ akụ n'obe ya ọbata be dibịa ka dibịa na-agwọzikwa ọbara ọra nwa dibịa gwawa ọgwụ wezi ọgwụ wee bunye Okechukwu ọgwụ Okechukwu wee bụrụ ọgwụ n'anụ ụlọ ya lụsie ka e wee gbuo ikpe amọnwụ ebe moto ebe na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto vada na lonu so onye kwụrụ n'ime moto wee bụrụ Okechukwu ịbụchasịa ka ibe agbanwe sebe agwa lile agwa nwanne na agwalụ nwanne ya n'ụwa ewuo na nwanne m amụrarị m ezi nwanne m fụrụ n'anya Chukwu kele ụwa kedu ebe ị nọ ohu nwanne m ji wee nwa ọ na-agbanye m akwa alele mgbe ya mara na Okechukwu jere gosi ọgwụ ọ bụ na Chukwu egburu Okechukwu
o were ọgwụ ozugbo onye ọ naanị ukutazo mara onye ọ na-anyala ahụ ukutazo mara onye ọ na-anyala ahụ nke onye metere n'elu ụwa ọ bụrụ nke onye metere nye ka ọ bụ anụ ụwa ihe onye metere na onye na-edu ya ebubo imete njọ na gị na njọ ya na imete ma na gị na mma ya na imete njọ gị na njọ ya na yali ọ na-akwesị okechukwu onye bụ na je zuru ike n'ụwa ọ bịara ije ebu m ụmụ ọgwụ ya ọ na-abụ ajọ ọgwụ ka anyị kene ụmụ ịma na alụsị a na-egburo mmadụ na nkịtị maka na onye wele nka gbuo alụsị ewele nka gbuo n'ihe ọ na nwanne m ọ dị n'ụwa siri ike ma mmadụ ajụ n'ihe anyị na-eme nụ maka na ọgwa n'ụwa ka anyị na-eme ọba na-ama ya na ebe njọ na njọ ya na igwe amara idozi ya ka onye metere oburu awụsa na-eti igbo ka yoruba na-eti juju nwere ka mmadụ ka ekwepere igbo ka na-eti eme ụwa ka nnata na bara arize demokrasi na Anambra steeti na-atọzi anyị ụtọ tata ibe adịgo ka o kwesịrị mbụ ọ na-bụ gịnị buteburu katakata ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụwa gịnị butere katakata ka anyị na-ajụ ekwusi okwu m ekwere ekwe nwanne m na otu ebute nsogbu ekwusi ekwe ekwe masị emere eme nwanne m na otu ebute nsogbu ebe mma na ama ya na ebe njọ na njọ ya na igwe amara idozi ya ka onye metụrụ n'okpuru ọkụzụkọ mekada bụ ndị udo ọkụzụkada bụ ndị udo sura bụ ndị enweghị ike nke akwụkwọ onye anyị ji ama atụ n'elu ụwa maka na ga-ama ọzọ ma emesịa na anya bụ ọzọ ga-anatalele tụwa anya bụ ndị udo wee lụta disemba ọ bụ na ama bụrụ ahụ ndị udo ajụwa m ọkụzụ kedezini ọkụzụ ibuli bụ ọgada ọkụzụ buru ibu babae unu ga na-arazi oke ka mpe anya m chọrọ iwe bụ nye udo chụra nke nwere ike ka akwụkwọ nwameli n'ime ọkụzụ ọ ga na-emesi anya kerie ibe dị njọ mba onye bụ babụ Ikechukwu ozu ahịa wanụ n'ebe m n'ime ọha ọfịa nwanne nwoke n'anya ekene onye ọma nọ ga-adịrị gị mma ekene dịrị Rafael Udezo Keke nze wanụ na anamụ kome ezi nwanne Chinedu Chief of Protocol Udoyi na onye melo biko onye bụ mkpa enyi kwụ n'azụ na anaba onye ma na ọ ga-adịlụ n'ụma nwanne m na ọ ga-adịlụ n'ụma ekene dịrị Aịza Amosu onye ka mụ obuzularụ
Osimoye Oyibo Gene Buku Quantum Investment Nigeria Limited Onyama Oyibo Buku Mansion National Lord Corporate Circle nke Nigeria Ogene na ọga adeleke mma Ekene dị lọmelọra banye enwu ya nwa agụgwọ mọla enwu ya nwa Chairman Director Bana Peter West Africa Limited Oyugbu Kedoli Moshendo Machine Melo Moshendo Igbo na Abuja Adama Esther Ezeji Asa Mantoyi na Nabacha Madam Nauta na Abuja Onyama Adudo na Abuja Onyama Madam no na Adeleke Joshua Mama Obwebi Akube Mata Nobaliba Nasuke Kosi Wambia Milaleki Pharmacy Obalono Nasulanya Milaleki Produce Yeweli Sono Nasulanya na joyana ikwa maro ibesi onye meteli bokulu Omemma na boyana omenjo na joyana ikwa maro ibesi onye meteli bokulu Omemma na mayana omenjo na joyana ikwa maro ibesi onye meteli bokulu Omemma na boyana omenjo na joyana ikwa maro ibesi onye meteli bokulu Wali nusu wibe tie enu kwa gidi kosi webia Walo you know go Ina ko Nigeria Limited Kaije kana kumiri Ai kwa we ma wa maduka Kodani bona Abuja Akulo no ke kumiri Director Iji Maduka Brothers Limited Onyoma Oga Adeleke I know furniture na Abuja I know furniture to ebe no One them no go Adeleke mma Kedu maka Polinusu webunike Okochukwu Oyibo eze nwa mmadụ n'ime akụrụ Onye nwa Polugo dị Gloria Oye mo Polugo di glory Onyama Ogopono aga Adeleke mma Kanale mo Fidelis Ikaja Omeni Fenomu Oyibo feel the marshal Dekri Materials Keji Malodo Awelo Sulejo Ande mo na aga Adeleke mma Citizen Electronics na Abuja Nwanne mụ na ọ ga-adịrị mma Kanale mụ nna m dị Pokimo n'Igbo Ya anyị nye aba ganga Kanale mụ Francis Wolisa Italo na na-agbụrụ bụ onye ọma Omemma na mayana Omenjo na joyana Ikwe mọrọ ibezi ya Ka onye metụrụ n'okpuru Omemma
na maya na omenjo na jaya na ikwa mara ibezi ya konye metelo kuru Awusa no ti boga Yoruba ne ti jujo Moroko maduka ego diri boga ndeti Amema na maya na omenjo na jaya na ikwa mara ibezi ya konye metelo kuru DJS Shine Best. Yadima ka Fidelis Nwachukwu Emeke Eze ndị Igbo na Amba Egwu dị mma ndị Igbo na Kogi Abalị n'okpugbo Nwachukwu Emeke onye ọma na ọ ga-adịrị gị mma mba abụ onye ukwu na ana abacha dị Gladys nwanyị ọma amaka n'ịga dị mma ogele ịmalụ obi dị mma Omemma na maya na omenjo na jaya na ikwa mara ibezi ya